ekele m gonyema ije eme ọnụ na Sunrise na 6.1 FM Enugu. Ehihie ọma, taa bụ Satọde Orie na abalị asatọ nke ọnwa nke isii afọ abụ 2024. Sonyere anyị n'usoro mgbasa ozi soshal midia ndị a: X @Enugu ESBS, Instagram Enugu ESBS, Facebook ESBS Enugu, ma bịakwara anyị aka n'ọwa ozi YouTube @ESBS Enugu 042. Abụ m Ọdịnaka Chukwu Ugwueze. Isi akụkọ: gọọmenti Enugu steeti na ụlọ ọrụ ndị nkịtị nwe ga-ejikọ aka ọnụ mepee ogige DNA na steeti a. Gọvanọ ndị ala anyị kwuru na ego ọnwa opekata mpe agaghị adịgide. Mmadụ anọ ndị mba Israel ndị otu Hamas ji eji ka a napụtara na Gaza. Akụkọ n'uju. Agbalụ menye mkpa ọ dị ndị ọnụ na-eru n'okwu isonye na mbọ imegide iji mmadụ atụ mgbere. Ọ bụ maka oke mbawanye ajọ ihe ahụ na-abawanye n'obodo a. Onye nta akụkọ anyị bụ Judith Ohini kọwara na akpọrọ oku ahụ n'ihe ọmụmụ otu ụbọchị nke ụlọ ọrụ na-ahụ maka nkwụsị arụ ahụ bụ National Agency for the Prohibition of Trafficking in Persons (NAPTIP) na nchịkọta nke ha chịkọbara ya na ụlọ ọrụ International Center for Migration of Policy Development (ICMPD). Ihe ọmụmụ ahụ dọtara ndị mmadụ si na ngalaba dị iche iche dịka mmụta, otu mmebi iwu, otu nchekwa na ndị ọzọ, tinyere ndị nnọchiteanya gọọmenti. N'okwu mmalite, onye isi izugbe otu NAPTIP bụ ọkammụta Fatima Haziri nke onye isi ngalaba nchọcha na mmepe mmemme bụ Maazị Josiah Emerole nọchitere anya ya, kwuru na ụlọ akwụkwọ mmụta megide okwu a akpụ n'ọnụ na nke nkwado ya bụ nke mbụ ya ruru steeti 5 nakwa Enugu steeti nke a họtara ịnọchite anya ọwụwa anyanwụ ala anyị. N'ịnọchite anya ụlọ ọrụ ICMPD, Oriakụ Rhoda Dea Johnson kọwara na iji mmadụ atụ mgbere nọ n'ogo nke abụọ na-arụ mba ụwa, ma ọgwụ gacha nke mere ebumnobi ihe ọmụmụ ahụ ji bụrụ njikọ aka nke ndị ọnụ na-eru n'okwu iji gbanyụọ ọkụ iji mmadụ atụ mgbere. Ọ gbara ndị bịara ume inyocha ma tụọ aro nke ọ ga-abụ ndị niile ji okwu ha agba izu nabata ya, ọ bụrụ nduzi na mbọ a na-agba imegide iji mmadụ atụ mgbere. Onye isi oche ndị ndu ọdịnala nke kansụl ndị ndu ọdịnala Enugu steeti bụ Igwe Samuel Asado kelere ụlọ ọrụ abụọ ahụ maka iji Enugu mere ntọala ihe ọmụmụ ahụ, ma gbaa ọhaneze ume ikwu ihe ọbụla dị njọ mgbe ọbụla ha hụrụ ya. Ndị ọzọ nọ n'ihe emume ahụ gụnyere ọkaiwu izugbe Enugu steeti, kọmishọna ikpe nkwụmọtọ na ndị ọzọ. Ụlọ ọrụ abụọ ahụ gosiri na ndị ruru pasentị 75 eji atụ mgbere bụ ndị etozubeghị okenye n'ọdịda anyanwụ mba Afrịka, na-ekwusi ike na njikọ aka na nkụzi maka ya ga-enye aka n'ibinyu ya bụ ọkụ iji mmadụ atụ mgbere. Gọọmenti Enugu steeti agaala ka ya na ụlọ ọrụ nyocha mpụ Center for Deoxyribonucleic Acid DNA Forensic and Criminal Investigation and Education jikọọ aka ọnụ. Kọmishọna mmụta bụ ọkammụta Emmanuel Obi gwara ndị nta akụkọ nke a dịka ihe eji n'aka na ọgbakọ kansụl steeti a nke gọvanọ Dr. Peter Mba nọ n'isi ya n'obi gọọmenti Enugu steeti. Ọkammụta Obi kọwara na ogige ahụ nọ na Mahadum Godfrey Okoye University Enugu bụ iji welite ogo nyocha DNA nke adịghị n'ala anyị. N'okwu ya nye ndị nta akụkọ, kọmishọna okwu ọrụ dị n'aka bụ Injinia General Dotiji kwuru na gọọmenti na-arụzu ihe eji achọ ụzọ mma nke gụnyere ọkụ okporo ámá na ụzọ dị mma nke enweghị ebe tipụrụ etipụ. Ụlọ ọrụ nchekwa okporo ụzọ
ekwela nkwa ya na ndị otu ha n'ịntanetị na otu ndị nta akụkọ ngalaba Enugu ijikọ aka ọnụ na-akọwa ndị ọrụ ịntanetị dịka ndị na-eme ihe na-ewu ewu. Onyeisi ngalaba RS 9.1 nke Enugu bụ Adeyemi Sokunbi kwere nkwa ahụ mgbe ọ nabatara ndị otu ahụ bịara nleta n'ụlọ ọrụ ya. O kwuru na kemgbe o bidoro ọrụ na ụlọ ọrụ ahụ emeela ọtụtụ ihe iji belata ihe mberede okporo ụzọ na steeti a, na-arịọ ndị nta akụkọ ka ha na-agba mbọ kwado akụkọ ha tupu ha ebuga ya n'ihu ọhaneze ka ọ ghara iduhie ndị ọhaneze ụzọ. Na mbụ, onyeisi oche ụlọ ọrụ ịntanetị bụ Comrade Clinton Ume gwara onyeisi ahụ na ọbịbịa ha bụ iji kọwara ya na otu jikọrọ ndị nta akụkọ ala anyị kwadoro ya iji gosi ihe dị iche n'etiti ya na ndị ịntanetị abụghị ndị nta akụkọ. Na-akọsi ala anyị, otu jikọrọ ndị gọvanọ na-ekwu na ego ọnwa pakata mpe atụrụ aro ya bụ iji 10,000 naira 6 agaghị adịgide. Onyeisi ha n'okwu mgbasa ozi bụ Haji Halima Ahmed n'okwu ya na Abuja na-emere otu na-ahụ maka ndị ọrụ ebere na mbọ ibulite ego ọnwa opekata mpe. Kaosinadị, Ahmed gbara ndị pati niile ume maka mmetụta o metere ogo niile nke gụnyere ndị lara ezumike nka. Ka ọ dị ugbu a, gọọmenti etiti kwuru na o nyela otu Labour 10,000 naira 62 dịka ụgwọ ọnwa opekata mpe maka ndị ọrụ ala anyị. Gọvanọ Hope Uzodimma nke Imo steeti kwuru nke a mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu na ngwụcha ọgbakọ kọmitii atọ ahụ na Abuja. N'ịnọchite anya ndị gọvanọ, Uzodimma kwuru na okwu ya nyabụ ego opekata mpe ka na-aga n'ihu. Ema na-ege ntị, chetakwa ka ị na-esonyere anyị n'usoro mgbasa ozi anyị ndị a: X nke ejibu Twitter mara @Enugu ESBS, Instagram Enugu ESBS, Facebook ESBS Enugu, ma binyekwara ya aka n'ọwa ozi YouTube bụ @ESBS Enugu 042. N'ịga n'ihu, akụkọ si mba ofesi. Ndị agha mba Israel kwuru na ndị agha ha napụtara mmadụ 4 eji na Gaza na ndụ ka ha rụchara ọrụ nke ụbọchị ahụ. Ha kpọrọ aha ha dịka Nao Adamani gbara afọ 25, Almog Mer Jan gbara afọ 21, Andre Korov gbara afọ 27 na Shlomi Ziv gbara afọ 40. N'okwu ya, ndị agha ahụ kwuru na ndị tọrọ ha bụ ndị otu Hamas na mmemme n'abalị 7 nke ọnwa Ọktoba, na edugara ha n'ụlọ ọgwụ ebe ha nọ nke ọma. Na mmechi, onye ọma na-ege ntị, isi akụkọ ọzọ. Agbaala ume nye mkpa ọ dị ndị ọnụ na-eru n'okwu isonye na mbọ imegide iji mmadụ atụ mgbere. Otu jikọrọ ndị gọvanọ na-ekwu na ego ọnwa opekata mpe atụrụ aro ya bụ 10,000 naira 6 agaghị adịgide. Ndị agha mba Israel kwuru na ndị agha ha napụtara mmadụ 4 eji na Gaza na ndụ ka ha rụchara ọrụ nke ikpeazụ. Chetakwa ka ị na-esonyere anyị n'usoro mgbasa ozi anyị ndị a: X @Enugu ESBS, Instagram Enugu ESBS, Facebook ESBS Enugu, ma binyekwara anyị aka n'ọwa ozi YouTube nke bụ @ESBS Enugu 042. Onye ma na-ege ntị, n'ebe a ka anyị na-apịacha akwụkwọ ọkọrọ ọnụ bụ akụkọ ụwa anyị n'ehihie a, dịka Odomerigboro na ndị oji ọrụ ya siri hazie n'asụsụ Bekee. Abụ m Ọdịnaka Chukwu Ugwueze. Daalụ n'isonyere anyị. Ndị agha mba Israel kwuru na ndị agha ha napụtara mmadụ 4 eji na Gaza na ndụ ka ha rụchara ọrụ nke ụbọchị ahụ. Ha kpọrọ aha ha dịka Nao Adamani gbara afọ 25, Almog Mer Jan gbara afọ 21, Andre Korov gbara afọ 27 na Shlomi Ziv gbara afọ 40. N'okwu ya, ndị agha ahụ kwuru na ndị tọrọ ha bụ ndị otu Hamas na mmemme
n'abalị 7 nke ọnwa Oktoba na edugara ha n'ụlọ ọgwụ ebe ha nọ nke ọma. Na mmechi, onye ọma na-ege ntị, isi akụkọ ọzọ. Agbaala ume nye mkpa ọ dị ndị ọnụ na-eru n'okwu isonye na mbọ imegide iji mmadụ atụ mgbere. Otu jikọrọ ndị gọvanọ na-ekwu na ego ọnwa opekata mpe atụrụ aro ya bụ 10,000 naira 6 agaghị adịgide. Ndị agha mba Israel kwuru na ndị agha ha napụtara mmadụ 4 eji na Gaza na ndụ ka ha rụchara ọrụ nke ikpeazụ. Chetakwa ka ị na-esonyere anyị n'usoro mgbasa ozi anyị ndị a: X @EnuguESBS, Instagram EnuguESBS, Facebook ESBS Enugu, ma binyekwara anyị aka n'ọwa ozi YouTube nke bụ @ESBS Enugu 042. Onye ma na-ege ntị, n'ebe a ka anyị na-apịacha akwụkwọ ọkọrọ ọnụ bụ akụkọ ụwa anyị n'ehihie a, dịka Odomerigboro na ndị ọrụ ya siri hazie ya n'asụsụ Bekee. Abụ m Ọdịnaka Chukwu Ugwueze. Daalụ n'isonyere anyị.